Ogene mmadụ anwụ. Mmadụ anwụ be nna. Accident. Ya. Egwu. Ọ bụ ewu bụ ya. Ọnyọ. Mba, mba. Nenekwa ya nene. Mba, ọ na-ekekwa Ihe ebu nke ewu. Ị ga-egote ndị bara ọ nwaanyị zụrụ ya. Ezo nne m ochie zụrụ ya. Ọ na-eyi eke. Ọ na-eri sọ nri. Mba, Ka ọ dị. o ruru ihe m ga-eji ya wee mee. O ruru ihe m ga-eji Eji ya wee maka nte ya na n'ilu etinyere stik n'ọnụ ya. Ee, Ee, ka ọ ghara ịgba ka ahụ gbafugo nka nwetakwu ya. Efi Igbo, efi Igbo. Ihe o mere ka ọ kwuru. Ndị ahụ maka biko. Mba, o ruru ihe m ga-eji ya wee mee. Ngwa na ego ajide. Ah! Efi Igbo. Ama m na Zini ọ na-eme egwu. Omego na-ekwe ndị ụmụ ndị na-abịa agba ọgwụ mgbochi. God have mercy upon us. Efi daalụsi nne. Makwa na abịa na mụ na nke nwaanyị nwaanyị nkwọ chụọ ewu gị. Ihe nweta ihe nweta ụdị ewu ebe ahụ maka chi ihe nweta ụdị kpọrọ ya kpọrọ ya emegbu mazi agaba kpọrọ ya papa nwunye gị. Ọ dị nke ọ na-adị m ka Zini ọ na-eme ya. Azụ ibuga. Ịgwanụ ndị na-agba ọgwụ ha na-agba ọgwụ mgbochi fa agba ewu. Ee, ka ụmụaka Ọ ya adị na ụmụaka bịa n'okpuru elu a na m egogokwe. Nna biko ka m jiri aka m buru elu a. O nwere ike nchewe ụmụaka o tere m aka. Akwụgokwe akwụọla m ụgwọ akwụọ. Ama m nke ọ dị ka Zini ọ na-eme. Ọnwa. Ogene more light. Now by this time efi Igbo abịabeghị meeting. Efi Igbo adịghị ayị aja na meeting anyị, ọ dịghị ayị aja, ọ na-ewe m iwe o. Ịmara onye adị aghụghọ mana nke a bụrụ ihe nche igwe ihe nchekwa bụ ifuru ifuru ewu ewu ụmụnna ife a bụ ewu ụmụnna akpụnyere anyị asị ụmụnna no lion share bụkwa nke ọ na-emepụta nnọọ si na n'ọnya nwere ka ya nwere bụrụ Ụdịrị ife anyị adịrọ this time around. Ọgwụgwọ okwu dịka eke last year. Efi Igbo si na ya bụ na ya dị n'isi na ọnụ na-eri ya n'okwu na nke igwe. Ọkwa ife ewu ụmụnna anyị egbu this year nwa. Ịkwụ ọka anyị eke anyị eke ụzọ ịtọ. And ihe ihe ụmụnna nwa gị ịmụ na ọ na-afịa arụ owugbute gị ịsaịdị arịa. Aga m asa dịrị onye ọbụla na nke. Ọnwa. Nke anyị abụrụ nke last year. Oge ogbole ekie. Mkpụrụ mgbụrụ ife afọ. abụọ na ọnụ na-elu enokwu na nke nwere ebe ọnụ na-elu enokwu na nke a ya bụ ewu ụmụnna. Ife a bụ ewu izizi prọfet gị na-asị ka akpụrụ ụmụnna anyị. Efi Igbo anyị ewu. O nwere nke abụọkwa nke lion share. Mụ nwe m ife m ji ekwuri ya. Nke anyị sị na m na-akwụrị ya. Mgbe m na-akwụrị ya bụ mgbe ọ na-abụ ọnọkọta ọsọ m ife n'aka. M akwụ ọzụla efi Igbo na ọ nke. na-asụ ọ na-asụbu gị Ọ na-asọ m ife n'aka na ọ bụrụ ife anyị ekwube. Ọ bụrụ ife anyị. Hey! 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 Ọgịnị efi Igbo ọgịnị? Gị bidoro na geeti na-eti hei hei. Hey! Ọgịnị mmadụ anwụ. Mmadụ anwụ be nna. Accident. Enwere accident. Onwe accident enwe. Kwupụ n'okwu n'ọnụ ya efi Igbo kwupụ n'okwu n'ọnụ ya ọgịnị na-eme? Hey! Ọgịnị kwanụ mmadụ anwụ. Ewu ewu agbatabeghị. Ewu nke ọnị. Ewu ụmụnna m agbatabeghị. Efi Igbo alụla. Ọ bụ ife ọ ga-eme efi Igbo. Agwa m gị jee tie aka na fim anụnwa Nollywood. Untouchable two. Ọsọ ọfịa etu ọ na-ana ana gị nwa anọchi ọsọ The ọfịa. Prime Master. Ihe ọbụla ndị agbatara ọrụ ụmụnna ya na-enye ekwuri ife na-ekwuri ya. Ihe ọmụma dị serious. Olu mee ya si nnyaa. Adị ụmụ okorobịa na-abụ. Maazị kidnapper. Batabeghị nsonye ọ na right down. Lie down na. Nke ezi ọsọ m come and show me money ka ọsọ gịnị njụ ọgbọ egbo si na ntị gafee amụrụ m mgbe a na-ezuzu ife aka na-atọrọ ego ụmụnna mgbe ego na-azụ ebe na ewu ebe ndị nwere ego na onwe ego ego ewu dị ma mma wee tọrọ ego ụmụnna ọ ga dị ego listiki ego te listiki ya onye na-atọrọ ego ụmụnna ihe na ndị nwere ego ya eke ka mmadụ tọtọrọ amụrụ m amụrụ ezi ndị ezi wee tọkọrọ ego ụmụnna ndị mere ndị anyị ebute ata tọrọ ego pụọ. Biko efi Igbo ewu ọ na-ekwu ewu ụmụnna anyị ka ewu ụmụnna ndị ọzọ. Ebe ọbụla anyị egburu ewu anyị egbute atọ atụrụ kọfị ahụ Ewu ụmụnna anyị ka atọ. atụrụgo ewu a atụrụgo ewu a be m. Ìwé sí náà ìwé ẹ̀bùn ọ̀wé sí náà ń tẹ̀gá fẹ́ ìwúrọ̀ àbọ̀bùrọ̀ yìí ẹ̀jẹ̀ ewu ìlọ́pàá tó léwu fún wa. Oke oke anyị egbu maka ewu. Ọkọ̀ ní bọ́ọ̀bù lọ́pọ̀ láyé ewu. Efi Igbo efi Igbo wà ní. Ewu àìsàn akọ̀jẹ̀ ti gbọmọ ọlọ́pàá ní ìgbẹ̀gbọ́n ní bẹ́ẹ̀ na Christmas a ọkọ̀ ní ewu ọ̀gá mẹ́sì wẹ́sí wẹ́sí ní December. Ẹ̀sìn náà yà wọ́n bẹ́ẹ̀ o. Ọlọ́pàá lè wúrà bẹ́ẹ̀. Ọlọ́pàá ife anyị na-agwakwa bụ baba tutu baba du bịa gosi ya bịa gosikwa ya ebe ewu efi Igbo jee gosi ya ebe ọga jee gosi ya ebe ewu. Gosi anyị, gosi anyị. Gosi anyị. Ebe a kịta, ebe a kịta. Ebe ka ịmakwile ewu nwa. Ebe a ka mmakwile ewu. Ebe a ka ịmakwile. Ebe a ka mmakwile ewu. Efi Igbo o nwere ike ya agwa nne ebe ka ịmakwile ewu ụmụnna ofuo. Ịmakwile ewu ebe a agụ wee agụ wee tọrọ agụ lile ewu anyị. Na-asị nya ndị ori ọtụtụ ebe a nwanụ ọ nwere ebe akpụrụ ma họsụ mmadụ pụtara eji wee se foto akpụrụ ịnyịnya kpụrụ họsụ. Efi Igbo ọ tara m ife ile ife anyị na-ekwu na ọgbọgwọ jụma ọgbọ na tọgbọ ewu gbọgbọ efi Igbo ya bụrụ ebe dịkwa ewu ụmụnna abụkwa ife eji agwụle ebe efi Igbo ọbụkwa ife eji agwụle ebe a ọbụkwa ife eji agwụle ebe efi Igbo. Ndị mmadụ bịa nyere m aka ndị mmadụ bịa ndị mmadụ ga-enyere m aka ọnwụte bịa bịa abụzinakwata chere bụzina ihe abụghị ebere akwa ihe abụghị ebere akwa ihe ọka gị mechie ihe abụghị ebere akwa na ndị ezigbo m na-ejide ehi gịnị ka mme.